Asusu Igbo amaka. Asusu Mambaka. No, no. N'ụbọchị taa bụ Sọnde ebe anyị nọ taa ebe a na-akpọ San Juan na beach ha gịla anyị ga-afụ na mmiri ka anyị nọ ndị mmadụ nọ na-enwe aṅụrị mana n'ụbọchị taa ozi nke anyị wetara na ụlọ ọrụ Salem TV dị iche ọ ga-atụ unu n'anya na-eso na anyị ka ụlọ hụ ihe anyị ji abịa n'ụbọchị nke taa. Happy Sunday once again. All right, good day. My name is Emmanuel. What's your name? Allen. Allen. Joanna. What's your name? Maureen? Okay, I will say this and you repeat after me. Ndorondoro ọchịchị. Huh? Ndorondoro ọchịchị. Ndara achichi. Yeah, you are trying. Ndorondoro ọchịchị. Ondrodro Achichi. Very good. Ndorondoro ọchịchị. Ondrodro Achichi. Okay, very good. You say this. You say this. You say this one. Ebili mmiri. Huh? Ebili mmiri. Ebilimmili. Ebili mmiri. That's the wave. Ebili mmiri. Evelyn Marie. Yeah. Ebili mmiri. Evelyn Marie. Very good, very good. Yeah, thank you. Asusu Igbo amaka. Asusu Mambaka. No. Asusu Igbo amaka. Asusu Muwabaka. Asusu Igbo amaka. Syllable by syllable. Okay. Asusu Igbo amaka. Then you now take it. Asusu Igbo amaka. Asusu Igbo maka. That's right. Afambo Emmanuel. That means my name is Emmanuel. What's your name? If I ask you in English, you answer in Igbo. If I ask you what's your name, you say Afambo Emmanuel. You say your name. What's your name? Afambo Allen. What's your name? Afambo Joanna. Yeah, good. What's your name? Afambo Molly. Yeah, all good. Yeah, thank you. Hello, Kia. My name is Emmanuel. What's your name? My name is Arvin. Okay, we are going to say some words in our language. So if I say, you repeat after me. Okay, let's go. Udo gadi na Igbo. Udo gadi tamunu. How do we hear of this? Udo gadi na Igbo. Naligum. Very good. Correct. Let's say you say another one. Chukwu bi n'eluigwe. Chukub nigabibe. Chukwu bi n'eluigwe. Chukub nilabibe. Okay, no, let's take it one after the other. Chukwu bi n'eluigwe. Bina libre. Very good. You got it correct. Yeah. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị ya bụ onyonyo nke unu na-afụ n'ụbọchị nke taa ihe anyị ji eme ya bụ iji ohere na-akwalite ụmụnna anyị ndị nke na-amaghị asụsụ Igbo asụ nakwa ndị nke na-etoghị n'ala Igbo iji wee nyere ha aka ka ha hụ na asụsụ Igbo dị mfe ọ dị mfe ịmụ amụ ọ nwayọọ ka ị na-amụta ya gị lee anya ị ga-afụ ndị anyị na ha nọ na-enwekarịta mkparịta ụka taa ha wụghị ndị Igbo mana gị gwa ha ekwughachi ị ga-ahụ na ụfọdụ ndị kwutere ụfọdụ ndị ekwutechaghịkwa ya mana ha na-agbalị gị were nwaanyị na-agwa ya mmadụ otu a tupu ị na-amatara ihe megara onye ahụ na-asụ Igbo ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị ọ ka bụ na ụlọ ọrụ Salem TV anyị na-asị taa bụ ụbọchị Sọnde ma unu mma ndewonu.